Actually, maybe upgrade to a plaza, to the mall. That's why we are here. I agree on OG and may approve here, last day, not the first. So today, actually, maybe made the foundation laying. That's why I did here as a bubble. I'm going to 3 sites actually made the plaza. 1 over here, 2 on the hop around, 3 at the post office. That's when the money buys media business and the member today. Now, my PG is here. And first for you, so my PG. So after my knock here. And now who got there on the gallery. So young chairman is here too. Sign off at tomorrow. And then I want to be here. Also, you present November. As of November 2, I'm going to have one way. Now, when you want to be able before the day, when you want to. PG. Yeah. He represents Robolo. Yes. He got Donya Block and all. As a Gabia Chalk. And the Decon at Donya Block. And when we got there, and when you are again, there's a one of here. You know, Chitania, Ndechibulo, Bolombo. They are the former PGs of Obolo. Now I'm not having an idea. Nine again, so one as the immediate past a PG. Mopaneba, one of Chitania, and Kahani Neti away. And I am up and the Conyas I can know an azu. PG Huna, Obolo, Karani, Makayacho, no below, or can you walk? I had you. I need land on now. On a beer, cement. Na blocker. Nikoge Kubioku. Yambe Hala Henna. No Balabanga, Tigo Balag and Weapon Sobu. Hello, here, hello. I will bring a song I can make. I don't know I can get BT Foundation of Tawa. Oh, damn, Nike Foundation. I love your name. I overlook. You work at one. You get your water. Oh, I'm here. I don't know where to He said, yes, what I was, sir? I want you to
eze emele ya eze emele ya okwu bie n'okwu onye ọbụla nụrụ ihe o kwuru onye laruo ya gwa vileji ya ọ tọọla mma ikwubi okwu na onye ọbụla ga-abịa tiga ọgba aghara na ihe niile a ga-eme ihe ọgba aghara so ya laja dana were aja kọbacha aka kọba ebe a dịka PG kwuru anyị ga-aga ebe niile a na-eme ihe na ọ dịchaghị nesesịrị na eze ga-arịpụta na moto otu ụkwụ ya rughala n'ala de ọ ga-ala ibe ya ree Yes, just a bit. Are you doing video or you are snapping picture? I'll see the other. Walk you my rabata. As a single longer, Shoparano, Manaria, Neasupan of say, then they hum of Donra, where Plaza and shop image. No more for one young gam, Alrogala, Otragapoti, baby, getting go by a project I to him. Say, you, a local offer a local, no, yes, as and they were as I check about my haggy. How was it? Out of I want to gain a Koguleba and Dimarabako. You keep that I could be about that. I believe me, never push on Habana, no, oh, I got an office here. No, he never be met. I am believing an office. I'm not sure how you should be done. All the use at home, I got a okay, you know, I'm showing here a local look at you, and I had to be mad. Yes. But who could you do more? They got the Agatime, the Basara Agatime. I almost got that. I go put a measure like
ala dị mma na-agwa gbagoro ahụ ọgụ ụmụ ofe ga-agụ ha gbasara ihe ịbịara bịa eme taa a mme nnukwu onye nta nwoke nwaanyị ọ ga na-aṅụrụ onye ọbụla ga-adị mmụta ide kpata mee ihe ibe emere a na-eme obodo anyị ihe na-aga n'ugwu ewere mụrụ anyị udo adị n'agha eze ndewo ndewo cheta ịgbata m aha gị aha m bụ Honorable Ambassador Onoha Anselm kọwatara ya nye ekwu kemgbe ahụ m onye Umuobi Ụmụkam the immediate past President General of Obolo General Assembly. atụfu mgbe ahụrụ m gị na-ekopụla taa nke kwata ihe n'obodo abịa eme n'eziokwu ihe a biri ime ebe ahụ ime ka obodo dị mma atụmatụ onye isi anyị the President General ha wepụtara ka ala asa ala na-agbọtọ n'efu na ala ndị a ghere ọnụ ka enwee ike ụmụ okorobịa ndị ka anyị kpatara ego ekwe ndị na-akpataghị ego mana ha nwụ ka ma ha ga-agaba na mba a na-achụ ha achụ ha lọta n'ụlọ ewuore ha stọọ ha nọrọ ebe ahụ ihe ahụ anyị na-ahụ na mba ihe ọbụla ma building materials electrical ebe a na-egbu nnama ebe a na-eri eri anyị ahụkwa ya n'ala Obolo ka ọ bụ na onye ọbụla adịkwa onye ga-anọ na mba na-akparị ya lọtawa n'ụlọ ebe a because n'ụlọ ndị ke nọ na anyị ma ndị nọ n'ụlọ eme akụ a chọrọ ka ndị niile nọ n'ụlọ ka ha na-enweta ihe ha na-eri enwe ike Obolo enwe ike gaa nke ọma ekelele m gị asị ka Chineke na atụmatụ unu tụrụ ka o mezuo n'aha Jizọs amen thank you ndewo ndewo gbata m aha gị bụ Chief Nwokore Innocent gbata ya ihe ewu na Obolo by His grace I'm the President Chairman Home Branch Chairman nke gbata ihe m hụrụ gị na Obolo taa nke gbata ihe mere ebe a m hụrụ ebe a ihe a na-eme n'efu ihe bịara taa wụ ka a hazie ihe dịka echiri kwe gbara na mitin emere na a ga-arụ ihe a ga-eji mee uplift Obolo status ya dị ka ihe ndị ọzọ anyị na-ahụ na mba ndị ọzọ dị iche iche site n'ibi ịrụ ihe gbasara shops ebe ụmụaka anyị na nwunye anyị na ndị ọgọ na ndị ikwu ga-anọrọ na-atụ mgbere ahịa atụfu mgbe ahụrụ m ihe atụ ahụrụ ala atọ anyị gazuru nke ịkọwatara taa ala asịdịrị ala taa dịka anyị siri ga ihe ala Obolo ọ gbotoro na nkịtị mana ugbu a dịka ndị ka chiga ugbu a si otu erumeru togbokwara n'obodo ewere kwenyere na a ga-eji ya rụọ ihe dị na-enye Obolo na-emepụtara Obolo ihe na-akwalitekwa ọdịmma Obolo asịzi ka arụpụta ihe ndị a hapụ ọta ọgbotoro na-enweghị eji emege ka ọ kọọ uru baa ma rụọ ya ihe ọhịa anyị nọ ọkwa ihe anyị bịara ọhịa anyị garịga mana ugbu a eze Elele Foundation iji machi anyị obi ike na anyị gaa n'iru n'atụmatụ a nke ebebile kamgbe anyị sị ka Chukwu mee ihe ebumnobi nnukwu emega ya ka o mezuo n'aha Jizọs amen thank you Sunday wee gbata m aha gị aha m Evangelist Godson gbata ya ihe wụrụ n'Obolo a ahụrụ m gị na Obolo ga ndị igwe mmadụ na-ekwu okwu ihe nke gbata ihe ọrụ maka ebe a n'ezie abịa na ụmụ ọhụrụ emewe ụmụka m esole m chọọchịchị asị onye isi ọbịakwanụ ma asawụra m okenete m hụrụ m ugbu a ihe anyị bịara na Obolo owu ihe ọma ndị ala ego ala dịka nkwụ nweghị na-efu efu n'ime ya n'ile anya n'aka n'ime ebe ugbu a ị ga-anwụ ụdị elu egwuru nke ugbu a emene ka nga dị ọcha n'ile na ndị kemgbe ewuru ewu ị ga-anwụ na ndị kemgbe ewuru ewu pụtagara ya ego gị ga from ya na-atụ ibe emetụ ogbo ị ga-anwụ na shọpụ nọ n'Obolo nga emechara ọkọpa ya so nga wee center of this Obolo ụkwana nwere branches of which ewuo shọpụ a dịka atụrụ eruru ya na ọ ga-eme ka nga develop ụmụ ka ihe ndị mmadụ batakwana site n'obodo ọzọ tinye ji onye kwesịrị itinye n'ime shops ka anyị nwee ike inweta turnover nweta income ka a ga-eji survive with the program anyị nwere n'Obolo
I say everybody know that I miss you now, Jesus. Amen. Thank you. My brother and they were. Ndewo. Na nke mbụ ana m ekele Chineke nna n'ụbọchị ọma o nyere anyị taa. Aha m wụ Comrade Ambassador Chibuike Amansi Destiny. Akwanụ m nwa afọ Umuchezi. Abịa na nke ọzọ awụ m onye isi na-elekọta ndị youth obodo. So anyị bịara n'Eko obodo anyị wụ capital anyị wụ town anyị. Anyị hụ na ihe ndị ke arụchara na ya. Ewekwara n'ebe ala dị open. Onye isi wu PG General obodo na onye isi ala wu eze anyị abịa ịga n'ụlọ echiche si n'ebe ndị open na-ele ihe a ga-eme ka ọ na-aga n'ihu. Asa ga-arụrụ anyị ụlọ ahịa ya ụlọ stọọ ụlọ blọk ebe a ga-anụ maka shedi ndị ka arụ ebe ọbụla ejiri ọbagazi ha ụmụ okorobịa anyị nọ na-achagharị shedi anyị sizi oke anyị bịarute ka anyị ebe ahụ onye eze abịala bịa kwado ebe ahụ bịa tikweni foundation na anyị rụrụ gaba na atụmatụ ha tụrụ na ọrịa mma so anyị nwakwanị ndị yut sokwanị bịa sị ka anyị sọpọtụ ha bikọs ọwa anyị nwa ndị na-elekọta obodo ihe na-aga so ata anyị sokwara na ha bịa wee sọpọtụ ha ka hụ na ihe mere ka gaa n'ihu. Yes, na nke ka mbụ ekelele m ha si na ọ n'iji ndị yut si even ụmụ okorobịa anyị wụsara na-achọ stọọ ha rụọ ihe chere ịrụ ebe a na ọrịa ụzọ atọ ha kpere anyị gaa ha rụọ plaza even eche m na obodo ga-akacha ha kwa n'obodo ọzọ mma. Echiche ha chere dị mma esi ka Chineke na-agọzi ha na echiche chere n'aha Jizọs. Amen. Thank you. Thank you. Sir, good afternoon. Thank you. Sir, chọpụta kama aha gị? Aha m engineer Oke Eze Nwata Onyekebi. PG obodo. Atụfu mgbe ahụrụ m gị ndị ikwuola ndị gara ha so achị n'obodo ebe a and ikporokwara eze bịa ya nke gwa ihe mgbe emege n'oke obodo a mụrụ ọnụ garịga taa. Yes, ịma na abịa n'obodo ahịa obodo belongs to the eze, so ahịa belongs to eze onye ahụ onye isi obodo in charge, but in the other hand too the town union nọkwara ọnụ n'ime. Sometime this year in January 1st I ga na hold a meeting my approval na anyị ga-arụ 3 plazas n'Eko obodo and kemgbe a na-achọ ka ebido ya anyị si mba anyị ji eze ya bịa gozie bele foundation gozie n'ala ka ihe ya nwee ike gaa n'ihu. Atụfu mgbe achọpụrụ m echiche iji emebe ihe a olee okwu ndụmọdụ ga-adụkwa ma ndị ga-abịa ime ya ma ndị ele otu ga-esikwu okwu gbasara ime ya taa. Yes, achọkwa obodo na-eme expand ka ọ bụrụ an urban area, not mini urban area. Right now obodo mini urban, now it's a full urban area. That's why you saw Eko obodo upgrade. Actually ebe upgrade. Ị gaa ebe a na like they say many shops n'ebe a ewecha go ya ka ọ wụla ala na obodo ụlọ aja so anyị bịa bịa nke a na nwe ka o nwere anyị gwa ya ka ndị ma ga-eje mee nwa ya ọma anya so eme ebe upgrade ma banks all that things ga-abatakwa n'ime obodo na-eme expand and I believe that I believe that it will also expand to even Aliya ma Umuchi Eze Umudo na Umudo streets n'obodo. Atụfu mgbe iji ịma na gị onye chịga obodo a na ụlọ anya na asọm shọpụ niile a na-arụ n'Eko obodo enwekwa sọm ndị mmadụ ga-anụ ga n'ime ole ị ga-ekwu gbasara ma ndị anyị maka imechicha ndị a ya adịcha mma ile anya iji wuru onye chịga obodo. Although for now ka ebe uche m na ụka ọhụrụ anaghị enwe arụ enwe ka ochie ma na n'ime ya ga-aga ndị ndị ga-ele anya mara amarata nwa ije na n'ime anyị sị ka Chineke na echiche unu chere iji mezie Eko obodo a ka ọ dị ka taa dịka ka ndị isi echi na-abịakwa na-ahụkwata ihe ebe a dị anyị sị ka echiche unu chere ka ọ mezuo n'aha Jizọs. Thank you. God bless you.